Agu dosu. This evening you will die. Ground sir. That for now. Hey, Aga. Everyone na everyone. David. Ground sir. Yeah, keep it ever. But ever. Okay, mother na shop. Okay. Madnia. Ah. Can you be welcome? Oh, man of God. You talk about ego. Bros, everyone we be go. Ya taramu. Ibo na ekwu ka nghọta godo. Iwe okwana go. Apụta nke to si na ebo man of God. No nya bunye giba. Asi ya eme ego. Kowali na kowali. Oh, man of God. Obia zozi oma ba so zozi oma abu amuma. See by this time oh echinini. Na ngwa fike ju na chop eba so we can appreciate ya. Yes. Bon now. Kowa no ka mari ba na ekwu na egwu ni ba kpachakwa mpa na anya. Ọ da akwata ihe ndị n'igwe. Ịmana ọ na-akụkọ imoto gbanarị. Aya onye onwe ebe ọ mara. Ọ na-adụ agbagharị. Abụ man of God ebe aka na-aga. Na-ejere onwe m ya na lute ba mmụọ nsọ kpọm sị m na eshọpa. Na shọpụ nwa ya nwoke. Na mbi ebe a ka m ndị clear. Mkpamkpa bata ebe a wee megide ekpere nwude ekpe m la ebe a. Ekpegide ekpere bụ nwe nnukwu ọgwụ adị ịtọ. So na me jam wapụsị ya. Ọgwụ apụghị ebe a. Mụ agwa gị enweta ka ha Ọgwụ so na binye na Chalụ ka m bịa nwoke m. Na-ekwu Chineke wesị m na mbụ ama tụkwasị m ebe a na by this time echi niile. Sure, mam ko esi me o mana ebe a eju ngwa ahịa. By this time echi niile. Agu dosu. Yes. Ibi so bi dogu. Ọkwa echi bụ echi nka. Ozezi m kanzi. Ọkọ si gosi. Mụ agwa gị. Bịa ṅụọ mmiri nwanne m. Bịa ṅụọ mmiri ne. Na na ka m chọrọ n'oche. Sorry nna m. Chalụ, ị mara onye ahụ mara ife. So ịdị ozi ọma ka mmadụ bịazie ya ebe a. Ọ bụrụ ihe obere ka o bunyere. Butekwa ozi. Anụ ọdịkwa nwoke m. Ya bute pastọ ife. Chọọ ife butekwa onye nke a. Ha bute n'itru ya nwa. Bute doba na doba na aba ka ya akwụ ya katọn. Mba don were etinye na katọn. Debe ibe na etinye niile na katọn. Chọọ obere katọn. Nodan. Nwoke mbịa kene bịa. A na-ekwu na-atari biskit. Ị na-ata biskit. Nna enwe ibe ikwu kịta agba mmegharị. By this time echi niile. Na shop man ga-eju. Ya gwakwa Chineke. Na abịa mazụ na mama ya na mazụ nụrụ ya. Okwu enwe bụ okwu oke ma okwu mmụọ nsọ. Akwa ya. Na pastor na-akwakwara ike o. Ime ya menụ anyị ebunyekwu ngwongwo. Ebe a na-amala ka ife ndị ọrụ enigwe. Ebunyekwu ngwongwo. Mana ngwongwo a a ga-eji dasu trọk. In fact, ebe ị na-ekwu maka ebe ikwu kịta ma wake half shop a. Mana ibe niile a ga-abụ tomorrow na mgbede. Apụtara anya echi ibe niile anyị kwu mere na ebe akpa m. Eje kpọọ Daina na were ya road wolu gị ebe a. So nwanne m ihe mere anyị cha ga-anọ echi niile. Adịtị mmezi n'anya m na ana. Ka nna echi ka mbịa. Na ebe gị na-eje. Ka side online na-eme. Nya ka nabazie ya dị. Echi ka mbịa. Okay, ka ibe m da anazie ya. Ya dịrị ebe ka nnaba echi ka mbịa. Ọgwa shut up ya nse. Kpechie gị ezule. Aga, m na-anọkwa ebe a taa o. Ka nna echi ka mbịa. Ka ebe ị na-anaje. Ka ebe ọ dị ka ya na ka nna jụ. Yes, be m echi ka mbịa bụrụzie trọk. Ibe ahụ ibu na amụma ya emekwa o. Ọ bụkwa na isi ọnwụ na ihe ana. Nke m akwa eso okwu. Nabala onwe gị. Ọ bụrụ na ị chọrọ ịna ịma na ịbụ ebe ahụ ị na-ekwu na ịbụ full grown man of God. Go. Gwanụ mpaga eziokwu. Gafere n'ọgwụ na asị. Gwanụ mpaga eziokwu. Keke m gafere ọgwụ. Nwa ọ gị na-eme. Gafere ọgwụ na ya tielo ga anọ ntị na ala ọ na-asị m ọtụtụ abụ onye ama. Na-ekwu ife ise mụ na gị na-abụkwu. Gwa mpaga eziokwu biko onwe iwe. Eziokwu gị ndị be nna. Ọnwụ ihe ọma egwu ya. Gafere ọgwụ gabalo nna ya. Onye abụnye ya wụ nkata mụ na ya kpara akpọsị na obunye m ọnara m ego. Egwu dosu yo. Man of God. Ọ ya okwu. Ka m bịakwa. Nwa nwoke a bunyere gị ife a. Ka ị pụọ na junction. Ọ bịaza ka inye ọ na-ịla ike. So otu a ka isi mee kotu ihe. Ọ bụrụ sọ mụnwa na-eme ọ na ka ma ndị mmadụ ndị ọzọ na a na-achọkwa oshi ọ bụrụ mụnwa na-eme ọ bụrụ sọ mụnwa. Okay, group unu bụ ndị oshi, man of God ndị oshi.
ọbụla ancha na-eme ofe ife onye amagbo tata mgbe ọ bụ maka taa ngwa ebe niile na-efu ebe a ị akwụ ụgwọ ya a sị na ikwu okwu ise eseti gị furu okwu meziokwu eziokwu ya pụtachara so anyị ma na ịdị shọ ivi na-ekwu adị n'ọsọ nke a ka imergo gafere nke naba oke okwu adọrọ ọnụ ka mgbere gwanụ mpa gị o nwere iche ịgwa m biko ego bụ nza ịchọ ka ị narị ya nna nwoke ihe mere na unu na-abụ gaa na ebe a ka m jee pụta ọ bụrụ maka ike ya ejugo ọga Amerịka adịrị ya ọ bụrụ ife na-akpọrọ m aba gị na na-abụ satụlọ ebe ọ na ịma na ịbụ odogwu ị gafere nabara onwe ọ bụrụ na ịbụ man of God naba ụna ka nna ka nji ozi pụta kama bikonu Go for beat.